Oserige, odro kanya ke tikue, mekusi yosan. Adele. Moki bendi also. Esali rije. Olurije. Mbane tuko. Ọkọ so. Oscar sali rije o. Ye ke kwa nke na mbu o. Olurije ma wa nori azu. Oscar ya wa zo sali rije o. Wa lo pare. Papa. Pere onye mbụ nọ. Ịma n'ebe anyị na-abụ onye asụ. Oserige dị ekwe. Emejogo ya wa. Ya sị na abụghị egwu. Wama ibolo chidebe. Wait a bit, please. Madam Wine. No, Mariva, one Kulu. We will present in even the numero Mohareze. Now, if you go in ndị ọgọ zebia efu n'ezi anyị rije ọrụ mbụ nna mụrụ ka aka ọfọmọfọ na amụra ebe ndị esa ikwu n'ime na tikwe esa rije. Olurije mmiri na-ewe azụ. Thank you. N'ihi na mkpụrụ mbụ onye eze ya na akụkụ asị na eri ya anọ obere nwere nsọ. Every of my children, some sons also come on a war and they graduate, and then recipe. This was not for better for worst. All my sons have come. I will my go tell me to no bother, no bother.